Ndị ikwu, ndị ibe, ụmụnne na ụmụnna nakwa ndị enyi, ụtụtụ ọma na ama na e mere emume Ista anyị nke ọma. Ndị n'ime anyị bụ ndị na-eje ụka, ndị kwenyere na Kraịst ruo n'ụbọchị nke atọ bilie. Ọ bụ mbụ Maazị Biko, nwafọ Igbo kajara akaja kwuru na n'olu ya n'ụtụtụ a. Eji m aka na anyị rara ma kulie n'elu akwa ndị na-eje iche iche. Ya bụrụ otu ahụ, ka otuto na nsọpụrụ dịsara Chineke anyị bi n'eluigwe, n'aha Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. Ihe m chọrọ ikwu n'ụtụtụ a bụ, nwoke na-apụ jee were ego ya buru mmanya, mee omenala dị iche iche, kpọbata nwaanyị n'ụlọ, ọ bụrụ nwunye ya. Nwaanyị batara, site na mgbe ahụ ọ batara, ọ ghọọ nwa ịnyịnya. Kedu ihe bụ nwa ịnyịnya? Aga m akọwa. O nwere ihe dị iche n'etiti nwa ịnyịnya na nwaanyị. Nwaanyị bụ onye nwoke jere lụọ, lụbata, ọ bụrụ nwunye ya, na-ebiri, na-eme ihe di na nwunye na-eme, emekọ ihe niile ọnụ. Ọ ya bụ nwaanyị. Mana mgbe ọbụla akpọbatara nwaanyị, akpọbatara nwaanyị bụ nwunye, o bido na-agụ ozi niile. Onweghị nke nwoke na-enye aka. Nwaanyị ga-ehicha ụlọ, ọ ya ga-eficha ụlọ, ọ ya ga-azacha ụlọ, ọ ya ga-ekpocha ụlọ, ọ ya ga-aba n'usekwu sie nri bubata. Ma o meghị nke a, onwe onye ga-eri nri. Ma o meghị nke a, onwe onye ga-eri nri. Onye ọbụla nọ na-eche ya ka o mechaa. O mechaa, enwe ike rie nri. Nwoke bịa, ọ kọhie ọkpa, dewe ọkpa ka o ji ọkpa ṅụ mmiri, na-agụ akwụkwọ nta akụkọ ka o wee mara ihe na-eme n'obodo. Nke ahụ adịghị njọ, mana tupu agụọ ihe na-eme n'obodo ahụ, nwoke kwesịrị inyere nwunye ya aka. Ka nwaanyị na-ehicha, na-azacha, na-ekpocha, na-eficha, nwoke nwere ike ịba n'ụlọ usekwu, mee gịnị? Sie nri bupụta. Ya na ha mụtara nwa, ma nwunye ya ma ụmụ ya, ha erie. Ka nwaanyị na-asacha, ekpocha, eficha, na-ehicha, nwoke nwekwara ike ibukọrịsị akwa nke ruru unyi, mee gịnị? Sachaa ha mmiri, gbasaa ha, ha akọ ụdị ha. Aha ya bụrụ Ezekiel, onweghị ihe ga-apụ, onweghị otu akara akwụkwọ ga-apụ n'aha ya. Ihe ọ bụ ka ọ bụ. Nke a bụ ugwu ka ọ na-enye onwe ya, ọ bụ mwedata onwe ya ala. Nke a bụ ime ka ezinụlọ dịrị n'udo. Mana nwoke ọbụla na-anaghị eme ya, mgbe ọbụla ọchịsawa ọkpa, ma ọ naghị agụ akwụkwọ nta akụkọ, ọ na-apị ekwentị, ọ na-apị ebe ahịa ka ọ na-arụ, ka ọ na-emekwa ihe ndị a, ka ọ na-aba mbazi, "Biko bute m nri m na agụụ na-agụ m." Ọ bụghị otu a ka esi ebi. Nwoke ọ bụla ịhụ na-akpọ ụdị agwa ahụ na-anaghị enye aka n'ezinụlọ ụlọ, n'ihi na ọ hụtara onwe ya na ọ bụ ya na-eweta nri, ọ bụ ya na-akwụ ụgwọ akwụkwọ, ọ bụ ya na-akwụ ụgwọ ụlọ, ọ bụ ya na-azụ akwa a na-eyi, onye yawa ahụ eburu ya, eburu ya gaa ụlọ ọgwụ, ya na-akpa ya ka ihe niile si apụta. Nwoke ọ bụla na-akụkọsị ihe ndị ahụ, n'ihi ya ọ naghị ekwe enye aka n'ezinụlọ. Nwaanyị ahụ ịlụbatara, nke ị kpọrọ nwunye gị, ọ bụghị nwaanyị eziokwu. Ihe ọ bụ nwa ịnyịnya gị. Nwunye ya bụ dịka anyị mara, na-akpọ anyị ma ihe a na-akpọ ịnyịnya, nke ndị oyibo na-akpọ horse. Ịnyịnya na-atagbu onwe ya na ahụhụ ya na-ebu. Ụtọ ọbụla mmadụ hara, ịnyịnya ga-ebu onye ahụ. Ọ bụ ahụhụ ka ọ na-ata ụtụtụ, ehihie, abalị. Mana mgbe ọbụla a gbachiri nwaanyị nkịtị, nwoke gbachiri nwaanyị nkịtị, ọ tawa ụdị ahụhụ a niile, na-eme ihe niile a, mechakwa bupụta nri, sie nri bupụta bunye nwoke, nwaanyị ahụ esite na nwaanyị pụọ. Ihe ọ bụzi onwe ịnyịnya n'ebe ndị mmadụ nọ n'ezi aga na-ahụta ya n'ọnwa nwaanyị nwoke ahụ, mana ọ bụghị nwaanyị ya. Ịbata n'ime ụlọ, leruo anya ihe na-eme n'etiti ya na nwunye, ihe na-eme n'ezinụlọ gburugburu ebe a ha na-eme, na nwaanyị ahụ abụghị nwaanyị. Ihe ọ bụ onwe ịnyịnya n'ebe nwoke ahụ kpọrọ di ya nọ. O nweghị ihe ga-epụ n'ahụ nwoke ma nwoke sachaa ụlọ, zachaa ụlọ, kpochaa, fichaa. O nweghị ihe ga-apụ n'ahụ na ahụ nwoke ma nwoke baa usekwu gaa sie nri, sichaa, bupụta nye nwunye ya na ụmụ ya. O nweghị ihe ga-apụ n'ahụ nwoke ma nwoke sụchaa akwa, akwa ha ruru unyi, ma nke ya, ma nke nwunye ya, ma nke ụmụ ya, bupụta ya, sachaa ya, ghasa ya, akọ ha, akọ ya, emeghị na ya ede ha. O nweghị iwu mere sị onye mere otu o mee na arụ, maọbụ nwaanyị ledawa ya anya na mba. Kama nwoke ga-anọ na-agụghasị ihe ọ na-eme n'ihi nke ihe gbasara isi nri, ihe gbasara ịzụ ụlọ, ihe gbasara ido ebe obi ọcha, ihe gbasara ịsụ akwa, abụkwaghị ọrụ ya. Ihe dị otu ahụ ekwesịghị ịdị. Nwoke na-eweta ego, na-etinye aka n'ezinụlọ nọ n'ụlọ, ọ na-eme ka ihe gaa were were. Maka ọ na-ewute mgbe m gaa n'ụlọ ọtụtụ ndị mmadụ, ahụ ebe ha gbasara gasoro ụkwụ, ihe a na-emewe gịnị? Ha na-eche ka esie nri, ka a na-emekwa ihe, ka nwaanyị na-agba mbọ na-eme ihe niile ozi ga nọ n'ụlọ a, ka nwoke na-agbọ ka nkịta. Sị, "Biko, nri m, bute m nri m ka m rie," na ahụ na-ama ha na oge agụ abịara m. Mana ọ hụ na ndị a, onye ọbụla nwere ihe ọ na-eme, aka dị onye ọbụla n'ọrụ. Ịma na agbakọ ọkọ nyụọ mamịrị, ọgba ụfụfụ ya. Hụ na nwoke nye aka na-aga ozi nọ n'ụlọ, ọ ga-adị mfe, a ga-esi nri ọsịsọ wee nye ya, maka agbakọ aka nyụọ mamịrị, agbakọ aka ọnụ nyụọ mamịrị, ọgba ụfụfụ. Mana ebe a hapụrụ ofu onye ozi ka ọ na-aga, ihe a na-agacha otu o kwesịrị, maka na aghara otu onye ụwa, ụwa anyị gbuo ya. Ya mere, nwoke na nwaanyị biri, ka nwoke hụta nwunye ya ahụ maọbụ nwaanyị ahụ dịka nwaanyị ya, hụtakwana ya dịka onye odibo ịlụbatara ya ka ọ bịa gbara gị odibo, dịka ọtụtụ ụmụ nwoke na-eme. Ọtụtụ ụmụ nwoke amaghị ka esi asụ akwa, onweghị ihe ha na-eme. Akwa ha na-eyi n'ime na-eru unyi, eburukwa ya otu ahụ na-agagharị. Ụfọdụ ụmụ nwoke anaghị alụ nwaanyị na-alụbata ya ka ha na-ejiri ka ha mụọ ụmụ ma ọ bụ ihe ọbụla. Ụfọdụ na-alụbata ya dịka Akwụkwọ Nsọ kwuru na nwaanyị bụ gịnị? Onye inye aka. Mana ụfọdụ ụmụ nwoke na-alụta nwaanyị ka ọ bịa bụrụ odibo, ka ọ bịa fewe ha ka esi efe echi. Nwoke ga-eme elu mee ala, ka nwaanyị ga-eme elu mee ala, nwụọ ihe niile, nwụọ ma nke nwoke ga-arụ, mụọ ma nke nwaanyị ga-arụ. Nwoke achịpụ ụkwụ na-eche ka ebute nri na-aba. Nke kacha ewede m iwe, ụmụ nwoke ndị na site n'afọ ruo n'afọ ha na-ewebata kọbọ maọbụ afọ n'ụlọ ha, esi bata na-ebi mba. "Gịnị mere nri m ji ọ dịbeghị? Gịnị mere onye dosara akwa ebe a? Onye mere nka?" Nwoke ahụ bata, ọ chọọ ka hapụ ị na-edosa akwa n'elu akwa maọbụ n'elu oche maọbụ n'ala, ya ebido emewe ihe ndị ahụ wee na-akụzi, maka na ọwa ị na-eme a na-ele gị anya. Ọwa ewu na-ata igu, ụmụ ya na-ele ya anya n'ọnụ, ama na igwe a na-ata ya aka. Ịbatakwa, nwoke si kwesị ịbata hụ na ụlọ ya anụghị o kwesịghị otu esi wee do ya dị ya mma, onwe ihe wefuru, onwe ihe wepụ n'ebe ọ nọ, ịpịasị akwa ahụ awụsado n'elu oche, mee gịnị? Pịapụ ha, wepụ ha. Onwe ihe ọ gbanwere n'ahụ ya? Nwoke ka ọ ka bụ. Ma o mechakwa ihe ahụ, odogwu ka ọ bụ. Atapụghị ya n'ahụ na ọ nwoke a na-azụ ụlọ, nwoke a na-ehicha ụlọ, nwoke a na-ekpocha ụlọ, nwoke a na-esi nri, nwoke a na-asa akwa, nwoke a na-eme nke a maọbụ nke ọzọ. Ọ tapaghị ya n'ahụ. Nke na-akacha ekwe n'iwe bụ, ị ga-ahụ ọtụtụ ụmụ nwoke, ha bịa, ha sị gị, "Agaghị m asa dị ka m ga-esi asa akwa nwunye m, ma efe ọ na-eyi n'ime nke o ji ehicha ọtọ ya, gịnị ka m ga-eji asa?" Mana ebe ahụ ebe ha na-aga ụtụtụ ehihie, ha ericha, ha aracha, were ire na ọnụ racha, ha emechazie pụta, a na-ekwu okwu, sachazie ihe na-echebere ha nwunye ha ọtọ, a na-ahụ ya na ọwa oke ihe na agaghị eme. Mana ihe ihe ahụ na-ekpuchi bụ ihe a na-eri ụtụtụ ehihie, anaghị eme ọnụ ka ikwikwii. Agwa dị otu a adịghị mma. Nwoke na-enye aka na ozi ya na-aga n'ụlọ bụ nwoke, ọ bụ odogwu ka ọ bụ. A hapụrụ na nwaanyị ọrụ, ọ dịghị mma ịhapụrụ nwaanyị ọrụ. Nwaanyị ekwesịghị ịbụ ihe ọzọ karịa oriakụ, o kwesịghị ịbụ ihe ọzọ karịa odoziakụ. Mgbe nwaanyị na-abụghị oriakụ, ọ bụghị odoziakụ, ihe ọ bụkwa onwe ịnyịnya. Nwunye ya bụ onye na-ata ahụhụ, dịka anyị maara ihe a na-akpọ ịnyịnya. Biko, tupu ị pụtasị m na ịbụ nwoke, gbaa mbọ hụ na ị na-etinye aka n'ozi nọ n'ụlọ. Gbaa mbọ hụ na o nweghị ozi ị na-asị na nka nke nwoke, maka na ọ gị na-akpata ego, ọ gị na-akwụ ụgwọ ụlọ, ọ gị na-eme nke a maọbụ nke ọzọ. O nweghị nke bụ nke nwaanyị, o nweghị nke bụ nke nwoke. Ịbata, hụ na onye ọbụla aka dị onye ọbụla n'ọrụ, nye aka oke ị nwere ike. Akọghịla ọkpa ka o ji ọkpa aṅụ mmiri na-eche ka esicha nri bupụta ka irie, na-aba mba ha emere gị ji ọ dịbeghị. Ụmụ nwoke ndị na-enweghị ọrụ, ọtụtụ n'ime ha nke na-ama ihe jechapụta atị ọkwa na-ana nri, onweghị ihe a na-emenwu. Nwaanyị, ọ bụrụ akara ka ọ na-ere ma ọ bụ na o recha akara ahụ pụta, ma bịakwa weta ego abịa sie nri, onweghị ihe na-anaghị eme ụdị ụmụ nwoke a. Biko, nwoke abụghị n'ọnụ, odogwu abụghị n'ọnụ. Nwoke na-enye aka na ihe ozi nọ n'ụlọ, n'agbanyeghị na ọ ya na-ahụ maka ihe oriri, ụtọ ego eji azụ nri, ego eji akwụ ụgwọ akwụkwọ, ego eji akwụ ụgwọ ụlọ, ego eji aga ụlọ ọgwụ ma o nwee n'ime ezinụlọ ya na-arịa ahụ, nke ahụ emeghị ya ka ọ hapụ itinye aka na ozi nọ n'ụlọ. Biko, mee ya ka anyị hapụ ime nwunye anyị lụrụ alụ ka ọ bụrụ nwunye, kama ka anyị mee ya ka ọ bụrụ nwoke dịka Akwụkwọ Nsọ si, ka anyị mee ya ka ọ bụrụ nwaanyị dịka Akwụkwọ Nsọ wee si kwado ya. Nwoke, ụmụ nwoke, lekwanụ nwunye unu. Ngwanụ, otu a ka ọ ha m n'ọnụ. Daalụ n'oo.